ekenekwa m ụnụ wee na-asụ ụnụ nke onye chiri nya zeru. Nwanne mmadụ, ife ntị itinye ọnụ bụ ihe gbasara nwanne anyị nwoke bụ Emeka Ani na Ebuka Obi na Mathias Ezeaku. Nwanne ifuru onye ọbụla a na-agụ ibi ọ na-eto afọ, ọ ghaghị iji eweta ife o debere n'ajọ ọfịa. Nwanne onye agwọgwọ n'isi anara agwa ụla, onye ọkụ na-agbabie anara atụ oke. Nkanka ite ọbụla eji wee sie esu ọ ghaghị inweta onwe ya n'ajọ ọfịa. Nwanne mmadụ ọ jọgbukwara onwe ya na nke ikpeazụ a na-aga na-ekụziri mmadụ ụzọ onye afọ si n'iti ọfịa ka ya mma. Nwanne anyị nwoke bụ Emeka Ani o ji ọnụ ya kọnfesi ya ntụ osi wee miti ọtụtụ ndị pastọ fa kpechara ya ekpere, ọtụtụ n'ime fanye ya ego. O ruo na nke ikpeazụ a nwanne anyị nwoke bụ Ezeaku nwee obi ọmịiko, nwee obi ebere mmadụ. Nwanne anyị nwoke bụ Ezeaku wolu maka ife afọ egwuru ọnụrụbe nwanne agba n'ọsọ wee gbatara ya ọsọ enyemaka ka a kpọje ya ụlọ ọgwụ ma gwa ya nya bụ nrịanrịa. Mana ọ na-ewute na nke ikpeazụ a na nya bụ onye afọ dara ibi na-agwọzi ya nya bụ ibi afọ ọ nọrọ ebe a na-agwọ ya ibi na-eto afọ. Ọ jọgbukwara onwe ma si gbuo nkakwu n'isi. O kwesịrị ifokọsụ na ntụ oge si mee wee gwa ya nya bụ nrịanrịa nwanne ọ ma dabaghịkwa n'iru ọrụ. Nyanwa na onwe ya ji ọnụ ya kọnfesi ya ntụ osi wee miti ọtụtụ ndị pastọ, ntụ osi wee miti ma onye nke bụ ezigbo ọyị ya nwanne omitiche ya nwanne o kpechara ya ekpere ya eti ife na-eme ya ka na-eme. Onye nke afọ nwanne bụ ego ka ọ chọrọ ya. Onye nke afọ agwaghị nya bụ nrịanrịa site na nya bụ afa Jizọs. Onye nke afọ agwara nya bụ nrịanrịa site na ekpere ahụ ọ na-ekpe. Nwanne mmadụ ekwesịrị ife na-eme ntụ a nwanne ịmụrụ akọgide akụkọ Mama Ngozi na ndị ya dị a nwee ka o si wee dị echi niile. Ife a ga-ekwu n'Ọgọst wil, ife a ga-ekwu n'Ọgọstaịn, ife a ga-ekwu n'Ọchukwu ghọta n'Ọchukwu wuorukwarụ. Nwanne ọ jọgbukwara onwe ma si gbuo nkakwu n'isi. Ihe a na-akọ na abụrụ ife kwesịrị ịdị na-akọ o wee bụrụ ife jọgburu onwe ma si gbuo nkakwu n'isi. Na nke ikpeazụ a nwanne enwere m native doctor na be m, enwekwazị m pastọ na be m. Nwanne mmadụ onye pastọ nwere ike ịnọ ebe ọ nọ na-eche ka eweta nya bụ afa ntụ adụ Jizọs n'aka ka o wee ụgwọ nrịanrịa. Onye native doctor nwanne esicha ọgwụ ya ma gwọọ nya bụ nrịanrịa. Nwanne mmadụ ị nwere ike ịnọ ebe ị na-eche ka eweta apa ntụtụ Jizọs n'aka ka e wee gwọọ gị nrịanrịa. Enwere ike bifo a na-eweta nyawa apa ntụ adụ Jizọs n'aka enwere ike akọba akụkọ Mama Ngozi na ndị ya dị. Ọ bụrụ na ahụ rịaba gị gbaa mbọ jee ụlọ ọgwụ, gbaa mbọ jee chọrọ ọgwụ wee gwọọ nya bụ ife afọ na-arịa gị. Ị nwere ike mara ebe ị nọ n'ihi na-eche apa ntụ adụ Jizọs n'aka ka e wee gwọọ gị ọrịa. Nwanne mmadụ akọba akụkọ Mama Ngozi na ndị ya dị. The story that touches the heart abaa na ya. Nwanne mmadụ ọ bụrụ na ahụ rịaba gị gbaa mbọ jee ụlọ ọgwụ, gbaa mbọ jee ụlọ ọgwụ ka a gwọọ gị ife na-arịa gị. Nwanne m o bido tata dịba mma ọ dịbara gboo ya gazielu nwoke gazielu nwaanyị ise. Nwanne mmadụ tụsaalụ m ozi a.